So can you say we na agwozi? Igbo Monday, Tuesday, Wednesday, maybe deliverance Thursday, Friday, milky the no kawele, na robunago, Sunday, actually akenu, idikonkosa, may handkerchief like this. See Thursday the Lord the talk at JPAC. No, we will sanitize it and we will put a stop to that. ONYE EZE Jesus, hear me and hear me clearly. All more the human JPAC okpu 2023. I am here to tell you that now if he name number one, about the word of the Lord, or burukwa uzo ndị Christian, and burukwa uzo gini uzo omenala. He declare today na ebuzi ONYE EZE dibia, ONYE EZE arobunago, si wepụrụ ONYE EZE Jesus, gbazego ONYE EZE arobunago. Anyị ekwekọrịta ejemego ode na shrine, maybe na nke akwa ọkọ, maọbụ na nke ya ndụ. Borozi ode nwa dibia. Igbo ndị ama Chineke nna kele chọma na unu mana Lucky Dube say when you stand for the truth you always stand alone. Biko no nwere ihe ya abụọ apụ na afọ agba nkịtị ya maka na nwanne anyị nwoke gụrụ egwu si na ekwe ma anọgo n'ogbu nwata mana afọ na-ekwu ekwu onye ọgbụla okenye. Is it not a high time ndị ba ya bịa tinye anya n'ihe a onye ji Jizọs na-eme? Maka na mụnwa am always against it, mma na-ekwukwa nke m ka Chukwu nna na gbala m aka ebe na mma na-ekwusi aka because I already have the platform to share my ideas, to share my thoughts. Nwahe dị m n'obi ka m na-ekwu onye ji Jizọs ihe na-eme agbara ụka maka ndị na-asị na-ekele ọlụ eke na onye ọbụla na-eme nke everybody, you guys are swimming into ignorance. And this emotional blackmail Nigerians nwe towards ihe ọbụla na-eme whereby na onye ọbụla gị na mmadụ nwe problem onye habụrụ ụzọ kpọọ police asị na onye nwa the right na go ebe ma you since you are right, why didn't you go and call police? Biko no maka before bido kpọtụwa kịta ana m eti mkpu etisi eke na ihe onye ji Jizọs na-eme abụrụ ụka ka ọ na-eme, and neither is he omenala. Ihe a bụ ritual. Ihe a bụ ritual. Anything that you can take from your body to create an avenue to manipulate another being in order to force that person in out of their own will is automatically evil and ritual. I'm not against taking components of the earth to create things for your own well-being. Oh, Chukwu si Peter gbuo also Peter gbuo wee gwọọ ọgwụ. Roots and herbs have been given unto man for medicine and for curing of other diseases. Ịchọla ịchụ aja, ịchọba animal eji chụ aja. Mana ịpụta ihe wele ihe bụ ọgwụ, wele nke eji achụ aja, wele nke eji akpọku Chineke. Ịpụta iwele ya gbalụkwe n'ihe mmadụ na-agba mbọ mmadụ ibia ka o wee sị na ọ na-agwọlụ boys ọgwụ. Izinụlọ high time ndị mmadụ ya amụta ihe. Nene na ihe JPAC gwara onye ji Jizọs regarding ihe ọ na-eme ofile no omenala ka ọ na-eme ọ na ofile no ụka ka ọ na-eme. Onye eziokwu na ọpụta mepe chọọchị na-eme prọfesi mana ọ bụghị na-agụta Bible ọfụma ịmana na mgbe ụmụazụ Jizọs pụ even in the time of Jesus ha nkwa ha sị ya Master, we saw someone people casting devils in your name, should we rebuke them? Or say ha no, you should leave them. Na mbọsị nta chụọ na were nche. Now all these plants will be grown together. Na nise ka igbuo ya n'ike. Ema mazi mgbe eji gbupụ nke dị ma leave them, let them grow together. A time will come when those are higher anwụsịsị. That mkpụrụ ahụ will still be the one standing. Na ghọta ma nise ka igbuo ya n'ike, igbulu nke dị mma na nke na-adịghị njọ. Ana ha echi mkpu a say voice on this social media. Onye je Jizọs na-agwọ ọgwụ, ọ bụrụ ụka ka ọ na-eme. Ọ bụghị ụka ka ọ na-eme. Unu geche okwu JPAC anụnwa ka bara ahụ share this video. We'll be back again. Onya kan na agbapụsị ya. Today Ifeoma ga-emebe na ndụ m. Ifeoma ga-emebe na ndụ m. Nga na-adị iru. Ahịrị anyị gbakwa ndụ. Forward ever bakwa never. Ife nkarị na nga akarị afọ. Ife ko bụna nka ego na akali go. Ego a na-abịa. Billions na ya ka. Ego ọbụla asị na aka na ya ka na-agbapụ. My next years will be tears of joy. Ifeoma ga-emebe na ndụ m. Ifeoma ga-eme na ndụ. Ego ndị nka afọ. Wait. Don't go. Just click on the share button. Share go the video. Eji Monday Hammer wee bịa n'isi onye Jesus. I'm not talking about your family. No.
Nothing concerned about your family. What I'm talking about now, this current live video mere now. Adịbeji maka na enyi nwaanyị mere gịnị mara mma rachazie ube edori iyi ka ogbuo m. Onye Jesus go on wee ilu a. Maka na ihe eji akọshuka ke niile nwaanyị na gburu. Ka ụwa na-ewe mara ama gịnị nọ ihe ụtọ wure. Onye Jesus go on wee ilu a. Another one wee dị ka ibe wee bụrụ ana m anọ n'ihu ihu ụsụ etuwu nya bụ ụsụ nya ihu ọnya tiwuo ụsụ. Ọ ga-eza atọ n'elu. Na ya bụ ose n'afọ ụfụ m nọrọ n'ukwu gị I will still tell you ose na ị na-afụ ụfụ. Anya bụ onugbu na-enu ilu nnọọ n'ukwu gị mma agwa gị orugbu na ị na-enu ilu na matara nwere ime ike na-eri ofe onugbu ọ bụrụ my favorite. Onye eze Jizọs biko agụrụ ndụ ndị na-agụ akwụkwọ nsọ agụrụ akwụkwọ nsọ wee gwuo sị họpụtara na onwe unu chi nke gịnị nke unu ga-efe. Jehoshaphat na Joshua wee sị na ya na ezinụlọ ahọpụtago chi nke so nke ndị agha. And ndị Igbo na-atụ n'iwe na-asị ịchọrọ ịkwa akpa kwa akpa, ịchọrọ ịza akpa zaa akpa, ịchọrọ ịza akụrụ zaa akụrụ, mana ọ ga-ajọgwa onwe na imegịrị na ị na-aza akpa kụrụ. Ị mara m achọbeghị ịgwa gị okwu eze Jizọs mana enwere m nnakpọ dị ka edi na save n'aka m edịghị save. We are friends mana mma ya pịaghị Monday hammer today. Onye eze Jizọs kedu ka ị ga-esi wee tinye Jizọs n'afa gị na-attach Children of Light Ministry Intervention onye eze Jizọs at the same time ọ sị pụọ n'ụwa kwuru je meta mkpụrụ kwesịrị nchegharị ịbịazie bupụta oke ite na-esu mbụgịwa bụ pastọ bupụta arọ bụ na-agụ na-esu. Kedu ka o si dị unu na unu ga-esi etu a wee gbara ihe iwe Jehova? Afọ gasịrị ihe na-agwa na-ekpe mbọ na-agba na kaikai. Ndị Dubai a na-ekpe mbọ agba na kaikai wee rụọ Burj Khalifa wee rụọ Panjumera. Ndị Qatar na-ekpe mbọ agba na kaikai wee rụọ Qatar Mall wee rụọ ihe na-arụ arụ. Ha na-atagodi anwụsị ma mara ha na-ata anwụsị everything na dị hidden n'ime ụlọ. Onye Jizọs adịrọ m against whatever you believe. Nke gị dere gị ka nke m dere gị. Mana ihe jọgburu onwe ebe ị pụtara public isi ya ịgwọ ọgwụ on Friday zuo oke ite na arọbụna agụ on Friday oru on Sunday itinye in the name of Jesus ọ na-ekwu. This is confusion in the highest order. You're confusing yourself. Even the Google abụ maka vidiyo imere now agwara m unu si na mụ abụ first F JPAC aka the Facebook FBI. Na nke ikpeazụ Monday ha maka nji apụta ọga iche na ịdị save ọ gịdị save n'aka m maka nke ebere jụọ ya eme ọzọ. Kedu ka ị ga-esi bịa na Facebook bupụta ite kwụgbasịa ụmụ okorobịa a na-esu ite na-asị onye nke a na ị ga-arụ filling station na ị ga-arụ nke a ị ga-arụ hotel onye eze Jizọs how many filling station ka ị nwere? You are the founder and the author of that okite a. How many filling station ka ị nwere? How many hotel ka ị nwere na-arụ ọrụ? How many oil well ka ị nwere? Iji wee chịkọrọsọ ụmụazụ YouTube a gbaa kamera wee na-ekpe mbọ anaghịka mbọ na-ekpe na na kaikai. All these people na-ekpeka ihe akịta ha gwachakwa ọgwụ a in the month mụnwa sef my earning aka ha jide ego mụnwa na ha agwọ ọgwụ. So ka ezi isi ọgwụ ị na-agwọzi ịgwọ ọgwụ Monday, Tuesday, Wednesday maybe deliverance Thursday, Friday mee oke ite na oke awele na arọbụ na agụ Sunday achịdị aka enu ịdịkọ nkosa mee handkerchief like this see Thursday the Lord the Jehovah kwuru no we will sanitize it and we will put a stop to that. Onye eze Jesus hear me and hear me clearly. All more na-ekwu all more the hum na-ekwu JPAC okwu akpụ n'ọrụ 2023. I am here to tell you that na ife ị na-eme number one ọ bụrụ the word of the Lord ọ bụrụkwa ụzọ ndị Christian and ọ bụrụkwa ụzọ gịnị ụzọ omenala. I declare today na ebuzi onye eze dibịa onye eze arọbụna agụ si wepụrụ onye eze Jizọs gbabazie onye eze arọbụna agụ anyị ekwekọrịta ejeme ego ode na shrine mebe na nke akwa ọkọ maọbụ na nke agha na ndụ eburozi ode nwa dibịa yipụko nkosa na Baịbụl were tụfuo ife na ije gbara Baịbụl ọkụ tomorrow etumata ya sisi wee gba Baịbụl ọkụ onwe ya egbughị egbu ifesi arọbụna agụ ama na ịbụ confirm dibịa agbaba afa na aka gị. Mana ịbịa bụrụ dibịa taa ruo echi bụrụ pastọ ọga mene tekapase mgbe iwe Chineke ya adakwasa gị ọmụnwa bụ that onye amụma aha ya gwara gị okwu gwara David tụọ emehie n'ihu gwa David na gị ịra mmadụ kpoje n'ihu ọgụ
sendịkwa ya na adịghịkwu na ịrara nwunye mmadụ nọkwado enu ekwa kpọchekwa onye a n'ihu ọgwụkwe nọkwa ebe ahụ gbuokwa egbuo. Onye eze Jizọs nke ị na-eme so today, mark today's date, ịkọntinu n'ụzọ ị na-ega na agwọ ọgwụ taa, eme omenala echi niile, buru Bible echi niile, ụzọ a kịta, the way it will lead you will not like it. Thank you very much. Ama m na esi good video na like ihe na ngwa kabaru share ya kabaru mee ka this video ga viral maka onu nwa bụkwa na na-ekwu okwu maka na na-ekwu okwu na-enene sọsọ onwe m na bi ha na-enye anyị joy mana ka na-ekwukwa ka unu na-eshi ekwe ya ka unu na-like ka unu na-drop comment unu ka na-afụkwa subscription na the channel obi ya na-adị anyị ma wee gosikwa na ihe anyị na-ekwu na-abụ one channel. People are loving what we do because there are over 1 million channels na-eme ihe ndị Igbo. When you guys find me worthy and find me loved to be standing here and to be doing it, thank you guys for the encouragement. National Adelo Nyabana Nama. I bring you a butem, my bone as I would organic, but he have run with them napana. For the day by Adan with him. If I see Hagana Kaya like Kahaga. Mad name hold the same look, mad name hold the same grace. I will be Agato. My boy knows I go gaffe. I need Habufa Kalaka Yabuhufu. Mana afụkwana nke dị mma na-ekwu ụfọdụ oge people will not listen mgbe ejezide ihe tọ maka very soon na ihe mere dị na n'ọgụ nwee ike ime onye eje Jizọs. Ihe mere dị na n'ọgụ nwee ike ime onye eje Jizọs. Si wepụ aka enwe nwa n'ofe tupu ọ ghọọ aka mmadụ ka ọ dị mgbe ọzọ.